bidogo kahibulu hichaka ndị bido ọka wala wanda chụ onye jeje obodo luego ududu egweji ịchaka egweji ma obido ịkarị ka na mụ dọra mma ebe anyị ka lela anyị nwa udo ewe onye jeje obodo dudu egweji ma oluwe ịkarị ka onye mụ dọra iru anyị ha na mụwa na-achịkwa ududu egweji ịchaka egweji ma oluego kahibulu ịgba anyị yeide Sizi mara dego kahibulu ịchaka ndị do aga gbata onye modor udodo egweji bobidogo ejo n'ose na ki nwanne Filipu mara dego Filipu nwanne Jonu na anụghị ịgba anyị ji bido oke mmanwụ Sọnde mma ebe anyị gbagbulu onwe ya egweji ha kpani ha kanụ kahibulu ịchaka ndị bido ududu egweji ịchaka egweji ma obidogo lisente na mụdọra bekile ịgba anyị ji bido lisente nwanne afọ ma ijala mmadụ mara adego ihe mụtiko nwanne afọ meile nke ọnya da ududu egweji ịchaka egweji ma oluego egweji ha kpani ha kanụ kahibulu ịchaka na-etide gbago nneke onye mụdọrọ ududu egweji ma obidogo egwu mụ na ajoji owu amụdara mara adego odo nwa mụdọra bekile hudu mụ ji bido ajoji onye mụdọra iru anya na mụwa na-achịkwa egweji ha kpani ha karị kahibulu ịchaka ndị bido onye dịka ọbụlete iru anyị ha na mụwa na-achịkwa ọmaba ha bụlete amụdọrọ ele ngo ya da ududu ijala ịchaka egweji ma oluego egweji ha kpani ha karị kahibulu ịchaka ndị bido ọsọ na-enwala bati oboro mụlọra ka nna jawa ududu egweji ịchaka egweji ma obido alabaji okwedowo onye ma ọlọta ile ngo ya da ududu egweji iru anya ha na mụwa na-achịkwa kahibulu ịchaka ndị bido ududu egweji ịchaka egweji ma oluego egwe onye na-apịta akọsi onye jeje obodo gị nwata egweji ha kpani ha karị pịta bụ enu onye mụdọra ududu egweji ma obidogo egweji ha kpani ha karị ka nne nwere maọbụ ka n'ụlọ ya mụ nna akpọ kolisi onye ụra maọbụ abụ nna kwa n'ọma ọnọrọ bụrụ ọra maọbụ onye jeje obodo gị nwata aka achụ onye ra maọbụ ududu egweji ma obido ife achịgo nwara maọbụ ịchaka egweji ma oluego egweji ha kpani ha karị ọgwa ndị bụ ihe omume ya ọgwa ọra maọbụ mmarụ adịgo egweji ha kpani ha karị sinionu ga-ebu ọra maọbụ hijela mmadụ mmarụ adịgo ududu egweji ịchaka egweji ma obidogo sini ọnụ onye ma ụlọ che nwa amụ ga-ebu ba na-achịkwa ududu egweji ịchaka anya dịka obidogo sini ọnụ ọra maọbụ bekile hudu anyị ji todo oke mmanwụ Sọnde iru anyị ha na mụwa na-achịkwa egweji ha kpa
karị aga m okechu nwanne anyị onye ga-eje obodo gị nweta egwu mụ na ha bụzụ mma ebe ha nyiri igbulu onwe ya egweji ha kparị ha karị achọba na-ekwe onye mụ ụlọja ihe ụmụ ha bụzụ mmadụ adịgo ha bụzụ nwa mụ ụlọja mma ebe ha nye ka lela anya nwa egweji ha kparị ha karị kwoweli bụ ụmụ sọnde agwala ijala mma daba obidogo oke agwala nwanne chụm egwejaja n'ime olu ego egweji ha kparị ha karị ngwa kwoweli bụ ụmụ atọ na-eje nọ ịga agbagha jọnọ ile ngo nyada atọghị nwanne chụm ma bụ ekile ubu ha anyị ji bido ebe mụ na Antoni jọnọ mara adịgo egweji ha kparị ha karị kwoweli bụ ụmụ sọnde awala ịchaki egweji ma obidogo oboba weki onye mụ ụlọ jele ngo ya da sọnde ụka ọba n'ụlọ ịgba anyị ji bido sọnde ụka obodo egweji ma obidogo ha Simon okeke chelu mma ebe anya ebe agbulu ududu egweji hicha ka ha na-ede ka obego egweji ha kparị ha karị ka ibulu hicha ka ha ji bido ka ibulu hicha ka ha ji bido ru mmụmụ ha na-amụ ka nna anakwa chiedo nwalebati iru anyị ha na-amụ ha na-achịkwa ududu hijala ịchaka egweji ma obidogo chedo imo nwalebati iru anya ha na-amụ ha na-achịkwa ududu egweji ịchaka egweji ma obidogo oyi meze bilo Pita ba n'ụlọ ịchaka ha ji bilo eze bilo mụma ha na meweli meze chi mara adịgo ududu egweji ịchaka egweji ma obidogo oke onye solo ruo ma ọkwa mụ bụ nwanna chuma nwaodili Chinedo kaka mma Igbo bụ ọgbamụwa Chinedo kaka mma Igbo bụ odogwu abụ na-esi na ji ọka ka mma Igbo bụ odogwu nwa egweji ha kparị ha karị echego ime onye ga-ejo udodo egweji ma obidogo egweji ha kparị ha karị anyị chọnụ mmụmụ ha na-amụ ịchaka egweji ma olu ego sili oyigbo nwanne kọrọ udodo egweji ma obidogo egweji ha kparị ha karị ọbali chukwu ya bụ ekile udu anyị ji bido ọbali chukwu ya ijala na mụ mmadụ adịgo egweji ha kparị ha karị ọkọgwe dị mmụmụ ha na-amụ ịchaka anya ka lela anyị wili oyibo mmụmụ ha na-amụ udodo egweji ma obidogo egweji ha kparị ha karị wili oyibo mmụmụ ha na-amụ mma ebe ha nye bi na-abịa egweji ha kparị ha karị mgbe weli bụ ọbụ sọnde awala udodo egweji ma ọgwawago Wasili udenze bekile hudu anyị ji bido Wasili onye mụ ụlọ dị iru anyị ha na mụ ha na-achịkwa egweji ha kparị ha karị oyi mụ onye gwele mpọta mmebe ụwa n'ọgbawa ịkpọta mmebe onye mụ ụlọ dị udodo egweji ma obidogo egweji ha kparị ha karị ka ha ji bido kere nnacha onye mụ ụlọ dị ndị jeja anị ma obido ometi nnacha nwa mụ ụlọ dị udodo egweji ma obidogo egweji ha kparị ha ka ngwa gwebeli bụ obi ihe ụmụnna ndị nwa ọba agwa n'ọma
nne na-enwe onye ma ụlọ dị abụ n'oso nwee bili nwa ewe ji ha kpanị ha kanị kwebeli bụ ha ma Sunday awala ododo egwe ji ma obidogo ewe ji ha kpanị ha kanị onye ma ọgbata onye na-eje obodo n'ụlọ ịgba anyị ji bido ududu egwe ji ịchaka egwe ji ma obidogo na ndị ọnara adụ egwe ji eje obodo lube ndị ọgbata ọnara adụ nọ ịchaka egwe ji ma obidogo ndị ọnara adụ nọ iru anyị ha na mụba na-achịkwa egwe ji ha kpanị ha karị ike bụ oketu ike bụ ọlịa kwube kile hudu anyị ji bidogo ma onye ma ụlọta ịchaka egwe ji ma obidogo egwe ji ha kpanị ha karị ihe omuchi nweza ụda nwa mma kpalịchaka egwe ji ma obidogo chiweza ụda nwa mma kpalị mmanwụ anyị ka lela n'enwa ajụla nwa ịzọ bụ onye eje obodo gị nwata tiliwayola onye mbụ osizi mara adịgo ududu egwe ji mma ebe anya ebe ha gbulu onwe ya ụlọụwa chukwu kele ụwa ịchaka egwe ji ma obidogo echiduhu bụ ụlọụwa maọbụ ụlọ apụ n'ọba agọ ududu egwe ji ịchaka anyị dịka obido ogwu maka ọsa ndị ejejo ihe ma ụjọ ji mara adịgo ududu egwe ji mma ebe anyị rigbulu onwe ya ka ibe ụlọ ịgba anyị ji bido oke eze ụda ehwe mma ibe ịchaka egwe ji ma obidogo ka ibe ụlọ ịchaka ndị bido onye masị taa mọnị onye jeje obodo gị nwada egwe ji ha kpanị ha karị ka nnewe mmiri ihu ka nwunde gbamọ nna gbọda osi ma obile mma ebe anya ma bụrụ onwe ya osita ya nwanna ajọ n'ụdodo egwe ji ma obidogo osita onye mba osizi ịchaka egwe ji ma oluego egwe ji ha kpanị ha karị gbeweli bụ ọbụ moro china udodo egwe ji ma obidogo otu nnadị moro iru anyị ha na mụba na-achịkwa anadị moro china zawala ji mesesi wuo anadị moro china zawala ji mesesi ya ududu egwe ji hichaka ha nye ka lela n'enwa egwe ji ha kpanị ha karị onye wele wodo wake egwe jeja ndị na-ebekwa egwe ji ha kpanị ha karị ka nnewe m ụlọ ọgba ka nchọ ndị gba m na-etile egwu ekile hudu anyị ji bido ọ dịka nwanne Sunday enwachukwa n'ọmaba ọ dịka nwanne Sunday onye mbụ osizi mara adịgo ike na nwachu David ndị oge yile ma ọnyada ike na nwachu David mma ebe anyị rigbulu onwe ya ike na nwachu David iru anya na mụwa na-achịkwa ududu egwe ji hichaka egwe ji ma oluego egwe ji ha kpanị ha karị ka ibe ụlọ ịgba anyị na-etide ududu egwe ji hichaka egwe ji ma obidogo amechi oyi ma onye mmiri mma ebe anyị rigbulu onwe ya ka ibe ụlọ ịgba anyị kirisewa onye mmiri ihe mụ meche mara adịgo egwu mụ na meche nwa mmiri hụ ka m na-akpọda egwe ji ha kpanị ha karị ka ibe ụlọ ịgba anyị na-etide onye bụ ọbalị mụtara mma ebe anyị ka lela n'enwa ududu egwe ji hichaka egwe ji ma oluego egwe ji ha kpanị ha karị ka ibe ụlọ ịchaka na-etide tinedu mmụmụ ha na mụ eze ọba so nwe biliwa
akwa n'ọma izobo imo mmomu ha na mụhududu egbe ji n'obidogo ụdị igbo danze nwanne daga mmarụ adịgo ududu egbe ji hịchaka egbe ji molu ego egwu mụ na ime oche ndụ onye yọra mmarụ adịgo ududu egbe ji hịchaka egbe ji ma obidogo egbe onye na ime oche ndụ nwaka ọgwa n'ọmaba egbe ji ha kpani aka gọvanọ ịgba ọgwụ saba ụlọ ịgba anyị na-etidesili nwanne aka ma ụlọ ududu egbe ji ma obidogo ọbala ma ọwasa obodo mmụba ka nọ nne egbe ji ha kpani aka agbasili ike ma onye ma ụlọ ba ududu egbe ji ma obidogo chiwe mele mma nwa ma ụlọ ba mmadụ adịgo egbe ji ha kpani aka ọyịdo na-ekwe onye ma ụlọ ba ịchaka egbe ji ma obidogo ududu egbe ji ịchaka anyị dịka obewego ududu egbe ji ịchaka egbe ji ma obidogo ịdo na-ekwe onye ma ụlọ mma ebe ha nyiri bụlụ onwe ya egbe ji ha kpani aka ekele bịa na-ekwe onye ma ụlọ ba mmanwụ anya ka lela ọgwụ ọma na onye ma ụdọra egbe ji ma obido ọgwụ ọma na onye ma ụlọ ba iru anya na ma ụba na-achịkwa onye amụma bịala igbo ududu egbe ji ma olu ego egbe ji ha kpani aka egwu ụlọ mma ibe chaka anyị maka ị na-etikwe ududu egbe ji ịchaka egbe ji ma obidogo fọma chaba onye ma ụlọ mma ebe ha nyiri bụlụ onwe ya egbe ji ha kpani aka ịgba mụ na asị nwa m ụlọ dị ka m na-ehu ududu egbe ji mma ebe ha nyiri bụlụ onwe ya ebe butele mụ asị ka mụ na asị ka ha nọ kedụ igbo nna alụ nwa ọ nara ududu egbe ji ma obidogo egbe ji ha kpani aka ịma aka ege ịchaka egbe ji ma obidogo egbe ji ha kpani aka alọya chagba onye ga-eji obodo ịchaka egbe ji ma obidogo egbe ji ha kpani aka ududu egbe ji ka wawa ọ nara mmara adịgo ududu egbe ji ịchaka ahịa ka lela n'inwe egbe ji ha kpani ọwụwa ndaba dịka lụwa biduo adịghị ego ji ọlụ onye mba osizi ududu egbe ji ma obidogo ịchaka egbe ji ma obidogo agba nneke ndị eji ejo ịchaka ahịa ka lela n'inwe egbe ji ha kpani aka ka iburu ịchaka m na-etide egwu ụlọ na-atụ na ọ nara gwa ọra maọbụ mmara adịgo ududu egbe ji ịchaka egbe ji ma obidogo ọ nara agbata onye ji ejo mma ebe ha nyere bụlụ echi na-edu ọra ha maọbụ nwanne m nsogbu ebili ya bụ chedo ọbụla mmanwụ anya ka lela ọbụla agbata ọra maọbụ ịchaka egbe ji ma olu ego egbe ji ha kpani aka
afọ ụzọwa mmụọ na mụhududu egwu eji ma obidogo egwu eji ha gbani aka n'obodo daji egwu eji ka ibu ụlọ ịgba anyị na-eti dalụ ya na nwa na alọla onye jeje obodo gị nwada egwu eji nwanna alọla nwanna benjem mara adịgo egwu eji ha gbani aka n'obodo daji Sirili nwere maọbebe kile hudu anyị ji bido ọdọ owuwe n'oye ka hududu egwu eji ma obidogo Sirili nwere amọ egwu ejeja na nwanne fida egwu eji hududu egwu eji hicha ka ha nye ka ha lela n'inwe egwu eji egwu eji ego na-agụrụ ụmụ maka timu egwu eji adịla na-agụrụ ụmụ maka timu ọdịgbo nwere onye ma ụlọ uche hududu egwu eji ma obidogo egwu eji hududu egwu eji ịchaka anya ka ha lela akala ọdịgbo nwere onye ma ụlọ uche mma ebe anyị ribulu anyị ma na-ete nwa ma ụbọgwụ obodo mmụche ka ha na-anakwa egwu eji hududu egwu eji ịchaka egwu eji ma obidogo ịma na-ete nwa ma ụbọgwụ onye jeje obodo nke achụja okeke okeke mma kọrọ ododo egwu eji ma ọhwamago egwu eji ha gbanye aka n'obodo daji mgbe ahụ oli ma ọ bụ sọnde agwala mma ebe onye babụlụ onwe ya egwu eji ha gbanye aka n'obodo daji egwu eji hududu egwu eji ịchaka egwu eji ma olulego egwu eji ikechu iwe dị ọra mmanwụ hanye gbasịrị bakwa egwu eji ijo na-asụ mmanụ mawa na-atọ ọgwụlụ ogbunu ijo na-asụ mmanụ mawa na-eli abana n'igbuwe egwu eji ha gbanye aka n'obodo daji obodo mmiri lụrụ elu orogbo nyalụlu mbụwada egwu eji nke nwezolezo orogbo nyazolo gbacha egwu eji ha gbanye aka n'obodo daji egwu eji ime oche ndụ onye yara mara adị oche na igbo onye mba osisi ududu egwu eji ma obidogo egwu eji ududu egwu eji hịchaka egwu eji ma obidogo egwu okela ozi ka ụba n'ụlọ ịgba mụ na-etide egwu ike onweela mma onye jeje obodo gị nwada yolu modezi ndị ejeje obodo luwego amaghị modezi ndị ejeje obodo gị nwada amaghị modezi iru anya na mụwa na-achịkwa egwu eji ka ịbụrụ ịgba mụ na-etide ịgba mụ na Nnamdị Abịọla ahwa n'ọma ọgba na nwaonye yọra hududu egwu eji ma obidogo egwu anyị na Sọnde Abịọla ahwa n'ọma ba egwu eji ha gbanye aka n'obodo daji onye dị ka na mụlọta wee n'oge ịgba mụ na-etide onye dị ka nwa mmụzama mma ebe anyị ribulu oge mana na mụlọta wechaka anyị dị ka obidogo egwu eji ha gbanye aka n'obodo daji egwu onye na-achị ego okwu ya onye jeje obodo gị nwada egwu eji ududu egwu eji ịchaka egwu eji ma olu ego egwu eji ha gbanye aka n'obodo daji egwu eji ududu egwu eji ha mma ebe ha nyere ibulu onwe egwu eji oke eke onye solo ruo egwu eji aike na-agbụrụ ụmụ maka timu egwu eji adịla na-agbụrụ ụmụ maka timu egwu eji ọgwa mụmụ nwanna Chuma Nwadini alolojo onye kewa ududu egwu eji ma obidogo ịgba mụ na arafụ ike ma onye nze gwa gị nwa egwu mụ na arafụ ike ma onye nze so bili arafụ enwe ike ma ọka onye mba osi zekwa ọfịa fụlụ ego chike lụwa ududu egwu eji ma obido ụdọma oyibo ndị eji eji chiedu kwa n'ọgbọ mụ
ha kpani ha injinia mayo na mụdazụ ekile ugwu anyị ji bido ududu egweji mmanwụ anyị ka lela injinia mayo onye mụdazụ mma ebe ha nyiri bulu onwe ya egweji ha kpani aka ududu egweji ịchaka egweji ma obidogo onye ololo onye mụdazụ tomato n'ugbo waga nwada ududu egweji ịchaka egweji ma obidogo onye ololo onye mụdazụ ndị ejeje obodo gị nwada ịchaka egweji mma ebe ha nyiri bulu onwe ya iweghị gbanụgo nara bụ ekile udu ha ji bido iweghị gbanụgo nara onye jeje obodo gị nwada ududu egweji ịchaka egweji ma obidogo egweji ha kpani ha karị egwu anyị na odigbo udegbe odigbo mmezeyili ngonyede ududu egweji ma obidogo obodo bụ odigbo udegbe ịchaka egweji ma ọgwawago mmadụ odigbo mmiri bụ mma ebe anya bụ abụrụ onwe ya ito onye ma ụlọba ihe omehelasi mmarụ adịgo ekenezie nwa ma ụlọba ịchaka egweji ma oluego ọdịka ike joko ya bụ ekile udu anyị ji bido ike ego onye ma ụdaza mma ebe anya bụ abụrụ onwe ya dudu egweji ịchaka egweji ma obidogo ka ibe ụlọ ịgba anyị na-eje ebe ọ na-ebe na-eje onye ụra ma ọ bụ ududu egweji ma obidogo egweji ha kpani ha ududu egweji ịchaka anya ka lela aka ka ibe ụlọ ịchaka anyị na-ejide ajụ n'ụsụ onye ma ụlọ anụkwu ụkwa na mmanwụ ajụ n'ụsụ onye ma ụlọ egweji eja n'ime olu ego egweji ha kpani aka ego mụ na ike ka oko ya onye ma ụlọ cheva na-achịkwa ụgbọ ọhụrụ onye ma ụlọ iru anyị ha na mụba na-achịkwa eji ike nwatu mgbọgwụ onye jeje obodo olu ego eji nwanne m na-eji ụka elu ụwa ka anyị na-ebeli eji ike nwatu mgbọgwụ onye jeje obodo olu ego egweji ha kpani ha kama anyị gbaba ịgba mụ na be njem ọba adịgo mara adịgo ududu egweji ịchaka anyị dịka olu melodi mmegbo na mụdọra ndị ejeja n'ime olu azụ mmegbo na mụdọra ududu egweji ma obidogo ududu egweji oboro mmalụ ka eji wili omele onye mụdọra ịchaka egweji ma obidogo eji wili fada ududu egweji ma obidogo egweji ha kpanya ụfọdụ ego omele ibe mma ebe anya ka lela ọma ebe jido onye jejo mma ebe anya ka lela kale oboro mmalụ ịchaka mmalụ ka nna nakwa egweji ha kpani ha kama ebapịa udegbo obodo dejima abụlụ kesụlụda ududu egweji ma obebego ka ibe ụlọ ịgba anyị ji bido ududu egweji ịchaka egweji ma obidogo olisa ji laịtị gba ụlọ ịgba anyị ji bido ịgba mụ na laịtị ike mụ mmezeli ngọnyada ududu egweji ịchaka egweji ma mba dike ha ji na mụza mụ ududu egweji ma obego ududu egweji ịchaka egweji ma obidogo egwe anyị na-akpọlụ ha obodo mmeze ka nna nakwa ududu egweji ịchaka egweji ma obidogo edi wina batụ na anụgo ịgba anyị ji ebido di
gbanye aka n'obodo daji udu mmele n'aka ududu egbe ji ma obidogo onye nyeso onye ma ụza ma ududu egbe ji ma obido egbe ji ha gbanye aka n'obodo daji obodo gosi na bụ ududu egbe ji ma obidogo egbe ji ha gbanye aka n'obodo daji obodo gosi na gwanze egbe jaja na wange wada egbe ji ha gbanye ahịa ese ndụ ụba nwara maọbụ egbe ji ma obidogo ama agadi onye ọra maọbụ egbe jaja na wange nwa biko kelele ma ụdani ijala mmada mara ọwa na-etile ụra dani ụbọ ududu egbe ji ma obidogo egbe ji ha gbanye aka n'obodo daji ududu egbe ji hicha ka ha nye ka ha lela anya nwa esonde dameji ududu egbe ji ma obido edameji onye ụra maọbụ ngoli ego dịka olu ego egbe ji ha gbanye aka n'obodo daji ekweji